I'm on a blow-based entertainment. Blow-based entertainment. I'm on a blow-based entertainment. Blow-based entertainment. Naija must hear yo. Wanna be Python dance. Naija must hear yo. Wanna be Python dance. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. DJ Tujaja on the mix. Entertainment. Alright, they call me the patient dog, the oracle on the witch here. And I'm hanging out with the baddest and wickedest DJ Tujaja Nwogidi on the mix. Let's go. DJ Tujaja Kabeba. I just when your name onye na-alụọlụ ị ga-alụọlụ ebube Chukwu zọrọ ugolo ka njọ ibulu eze ma ọgọ ije eme ka bishọp n'ọzọgolo onye na-enye aka ị ga-enye aka ebube Chukwu zọrọ egolo ka njọ ibe eze ma ọgọ ije eme ka bishọp n'ọzọgolo onye na-alụọlụ ị ga-alụọlụ ebube Chukwu zọrọ ugolo ka njọ ọka eze ma ọgọ ije eme ka bishọp n'ọzọgolo onye na-alụ ọrụ ị ga-alụ ọrụ ebube Chukwu zọrọ ugolo ka njọ oyi mụ bishọp Chief Alojuzu Nnamdi dike ga-egbu ọnụ oyi mụ bishọp na South Odogwu okpotokpo nwa ọzọ obolo oke mmanwụ ike egbu ọnụ onye budu bishọp ka nju ọnụ onye budu oyim ebube Chukwu ụzọ n'ọzọ obodo ịma na mbọsị Chukwu kelu mmadụ n'enu ụwa na mbọsị anwa Chukwu kele onye mbọsị anwa ka o kele ife ọ ga-abụ ịma na ịbata n'ọtụtụ ezinụlọ dị n'iche iche Chukwu kesa mmadụ niile na Chineke na-akwụba n'ofu onye ọ bụla efere bụ ama ijekwa n'obodo osisi Chukwu kesi osisi Chineke na-akwụba ofu osisi ka o wee bụla efe ịlịba ama ịma na ọjị bụ oke osisi ha na-agụrụ ọjị akụọ maka ọjị mepụla onwe ya onye ma bishọp Odogwu ijekwa n'obodo anụmanụ Chukwu kesa anụmanụ niile Chineke na-akwụba n'ofu anụ ka o wee bụla ife ịrịba ama ọnya ka eji nwa agwọ nwekwu eke mana enwere eke nwa ọbịa onye ma bishọp gbakasị akasị ụfọdụ ndị mmadụ na-ajụ n'ajụjụ ụfọdụ na-ekwu wesị kedu ife bishọp ji wee kalịsịa kedu ife bishọp ji wee bụla aka kpara ibe eliselisi kedu ife bishọp ji bụla anụ a na-achụ ama ọkwa kedu ife bishọp ji bụla anụ a na-agba egbe a na-agbanye egbe ọ na-atachi nne ntị ngwa onye nwelu ntị tọgba nanị ọdụmọkị ga-ebuli igba bịahụ maka ọlụ na akụkọ bishọp gị nụ na ntị ogonye fadili belebere ogonye fadili bunyelu ngọzi n'isi mgbe bishọp dị na nwatakịrị bishọp fụrụ Chukwu n'anya bishọp na-asa bụ masị emesa lọnchi n'ụlọ ụka
ego wee dọba ego julu kana must go agụkọsi ego nwa wee dọba ndị ụka wee libe n'olili onye ọbụla na-enwela aṅụrị fada wee koli babi ya bụ fada wee bulu n'obi na katikisi ga-ebu ego na fada banye n'ụlọ biya o katikisi akwadokwu ka ọ na wee chekwuo na fada ebulugo ego wee naba ego nwa wee dolu ya bishọp wee fichebe ụlọ ụka o wee fichebe ụlọ ụka bijogide welute ebe ahụ adọbara ego julu Ghana must go bishọp wee tinye mkpu nwata nwere egwu tukwu bishọp wee tisie mkpu ike nwata bụla olise n'anya bishọp wee bulu ego ahụ wee jebe wee jee kụbalụ fada aka n'ụzọ fada wee meghepụzi ụzọ na-ekwe bishọp na ego fada wee jụọ ya nwatakịrị ọ gịnị ka ibu bịa bishọp wee sị ya fada ego nwanyị aka ụnụ gbagara na fada wee na-etu anya naanị wee na-enikwa anya enu wee tụtụlụ fonu kpọba ndị fada si onye ọbụla chigata azụ n'anya ka fụbere ọdị ya mgbuo agbata oji gwere fada n'isi ọsị na ya fụbere ọdị ya ka mgbe ya dịrị chi fada wee dị fada mmadụ iri o wee bebelu bishọp ebele bishọp na ige nwe ọganiru bishọp na ị ga-akpata ego bishọp na ego gị ga-abụ osimiri eluigwe agwọ bishọp wee nọlụ n'iru ndị fada nwa wee kwe chukwu nkwa na ọ bụrụ na chukwu nna bunye ya ego na ya ga-alụlụ chukwu nọ nsọ onye na-eme ọgọ ị ga-eme ka bishọp n'ọzọ onye na-alụ ọlụ ị ga-alụ ọlụ ebube chukwu zọlugolu ka njọ ibula eze ma ị ga-eme ka bishọp n'ọzọ onye na-enye ị ga-enye aka ebube chukwu zọlugolu ka njọ gị bụ eze ma ị ga-eme ka bishọp n'ọzọ ndị onye na-alụ ọlụ ị ga-alụ ọlụ ebube chukwu zọlugolu ka njọ asị gị bụ eze ma ị ga-eme ka bishọp n'ọzọ gị bụ onye na-alụ ọlụ ị ga-alụ ọlụ ebube chukwu zọlugolu ka njọ DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. DJ Tujaja on the mix. okwere izu ma ekwere ọnwa bishọp esi ọzọ bụrụ wee na-agbazia n'obodo South Africa ịma na isi ga-abụ eze ga-abụlili eze onye chukwu si na ọ ga-abụ ọgaranya ga-abụ ọgaranya ọsọ nya anya kwaba wibaro ofu mbọsị nya bụ ọgaranya ga-achake bishọp luzie South Africa jebe na nke nwụ na igwe ya na nwụ na igwe wee bili okwere ozi izu ma ekwere ọnwa chukwu wee gọzie bishọp ọfụma bishọp wee bụrụzie eluigwe agwagwụ odogwu bishọp bụ eluigwe agwagwụ ọmọ na blobezi odogwu bishọp bụ eluigwe agwagwụ odogwu bishọp bụ eluigwe agwagwụ ebube chukwu ụzọ bụ eluigwe agwagwụ ebube chukwu ụzọ bụ eluigwe agwagwụ odogwu bishọp bụ ịma na ibe eluigwe agwagwụ odogwu odogwu bishọp bụ eluigwe agwagwụ ka chukwu nyelụ bishọp ego osi South Africa wee nataba wee lute n'ofe amagwa anyị obi enyelụ bishọp weli anye ndị ụka si na ya ga-alụ ukwu ụlọ ahụ n'ụka n'ime ya bishọp bụ ụzọ bido ịlụ n'ụka
obibi nke ya Bishop bụ ụzọ wee lụba be Chukwu ebube Chukwu ụzọ n'ịma na Igbo Odogwu Bishop wee lụsa St. Philip Catholic Church nye ndị ofe ama akwa n'aka lụsi anya wee lụgwa obi ya owelu mbọsa na-eme ebe anya bụ ụlọ anyị wee bụla ịgba wee lụọ ọkwa aba na abọ ka anyị ga-eburu ego na anyị ma Bishop Odogwu ọlụ ọma Bishop erike ife ọ na-emela obodo erike one ka anyị ga-aga ụbara bụ one iluzie na ọzọ obolo tata ọzọ obolo na-etizi ka ọnwa ọlụ aka Bishop nwanne m Bishop bụ ọdịna nwata bụ ụlọ eze ife anyị na obodo omume onye aka ofe onye na-eme nuo ime akwa na-esili n'obodo ọlụlụ ọkụ nyere obodo ntinye ife a niile ka Bishop na-emela obodo onye anya ukwu kedụzi ka o si adị ọchụ nwa ọkụkụ kedụzi ka o si adị oyimụ Bishop Odogwu ọdịna nwata bụla eze oduma na-ekene gị n'egwu a ile n'ọzọ obodo tata ezi niile dị n'ọzọ obodo a na-awụ fancha kolota n'ike n'ike ime akwa na mgbe gara aga n'ọzọ obodo ka ọzọ obodo tibelu mkpu ife ha ka ọzọ obodo enwere bank mgbe wee luo Bishop na ntị Bishop wee chili banki na-apụ ọba atọ ọzọ obodo wee na-alụ ya n'ike n'ike obele oge na banki ga-alụba alụ n'ọzọ obodo ndị ọzọ obodo egede ebe Nnewi onye mụ Bishop Odogwu gọvanọ na-abịa ọzọ obodo tata ọ maka ebube Chukwu ụzọ prezidenti na-abịa bụ maka ebube Chukwu ụzọ obele nwatakịrị ife na-agwa ndị ọzọ obodo unu ebu n'ife unu jide ebube maka obodo gbo ebeba jide ebube ya bụ na aka obodo anwaga anyị ma na Bishop bụ nwa obele nwa mana ọ sọlụ Chukwu inye Bishop ngozi Bishop wee welu ngozi Chukwu nyere ya n'aka were ya na-alụta obodo ọlụọma ọ gịnị butezila anya ụfụ ka ndị ọnụ ọma akwasarụ kpachala anyị ya ihe a na-agwa agwa na-egbukwa egbu echetala m n'ụlọ bụ ejesi ka Chukwu gwalụ Samuel jebe ebe jesi ije te nwa jesi mmanụ ndị ọzọ obodo nọ n'okwu olu m onye amụma wee lue na be jesi wee kpọbụ ụmụ ya niile site na nkịta ọkpala lue na nke tọlụ David ọfata ka jesi kpọzili onye amụma wee sị ya papa jesi afụrọkwa m onye ga-ete mmanụ afụrọkwa m onye Chukwu si ga-ete mmanụ n'isi ọ bụrụ na David chilatụlụ baba n'ime ọbịa jesi wee sị nụ Samuel gekwa ntị ọ ka fụkwala ofu nwa m mana ama m na ọma mbụ n'onye nwa maka na nya nwa bụsi obere mana ọ chilatụlụ wee baba n'ime ọbịa onye amụma Samuel osisi ije kpọọ ya ewekpọba nụ David ọbịa ozugbo David si n'ụlọ na-apụta onye amụma si nekwa onye Chukwu si ga-ete mmanụ ekwuchọdụ onye Chukwu tere mmanụ emegidekwa na onye Chukwu tere mmanụ ọchịte mmanụ nsọ dị Bishop n'isi onye mụ Bishop Odogwu papa ụmụ ogbenye ya ka nna bụ ebube Chukwu ụzọ ntị anụ akwa nwa ogbenye chacha Bishop mebekwa ka isi eme Bishop jidekwa ka iji ka kwuo ife fachọlụ bụ ka ịkwụsị ọrụ ọma Chukwu dị ile ka ịlụọ mana Chukwu kwụ gị n'azụ Bishop akwụsịkwa n'ime ife ọma ma chacha ekekele ụwa na-enyela oge aka kedu maka Ezinne Chukwu ji gọzie Bishop ọfụma behind any successful man there must be a woman in the home eze nwanyị ọma apinjodo ekene ine egwu eze nwanyị dị mma apinjodo na-ekene ine egwu adamụlụ bọọlụ azụlike adamụlụ n'obi ọgaranya wee nukwu onye n'obi ọgaranya o wee na-eme ngala
eze nwanyị lalụ ezinne chai ezinne Samantha ezinne dị mma na ọ ga-adịrị gị mma ai ezinne Chinedu ezinne dị mma na ọ ga-adịrị gị mma ewu ezinne Ebubechukwu ụzọ ezinne dị mma na ọ ga-adịrị gị mma uye menụnụ ka na-ebe ife menụnụ ka nna ya Chukwu onye isi unu na-agwa n'aja olu seta anya welu nke ya ga-ejuo Ebubechukwu ụzọ na ọ ga-adịrị gị mma Bishọp na ọ dịgolu gị mma Ebubechukwu ụzọ na ọ dịgolu gị mma Bishọp na ọ dịgolu gị mma onye Chukwu si na ọ ga-adị mma ga-adịrịrị mma ife ọsọla amụsụ na jalagba mebe ife mena Bishọp ka nna ya Bishọp bụ ọgazi agazi si ife mena Ebubechukwu ụzọ ka na-ebe Bishọp bụ ọgazi agazi General Rehabilitation Center Ebubechukwu ụzọ Foundation n'ọlụ ojila ntị anụ akwụ ụmụ ogbenye Ebubechukwu ụzọ na ọ ga-adịrị gị mma ezinna Samantha ezinna dị mma na ọ ga-adịrị gị mma chai ezi papa Chinedu ezinna dị mma na ọ ga-adịrị gị mma eyi ezigbo papa Ebubechukwu ụzọ ezinna dị mma na ọ ga-adịrị gị mma n'elu m nwanne bụ ife Chigozie nwe ike gwụ ọnụ nwanne sọrọ nwanne ya nọnya na-alala onye nni n'elu ụwa anyị nọ n'ime ya Ebubechukwu ụzọ na anyị ga-anaba ife mena anyị ka na-ebe ọnwa ike bụ na gị ka nna ya Chukwu Bishọp na ya onye na-eme ọgọ ị ga-eme ka Bishọp n'ọzọ obodo onye na-alụlụ ị ga-alụlụ Ebubechukwu ụzọ n'obodo ka njọ ibula eze ma ọgọ ị ga-eme ka Bishọp n'ọzọ obodo onye na-enye ị ga-enye DJ Tujaja on the mix. Kam kele ndị obi ife Igbo na-adị n'obi ọra n'ụlịba klime na igwe eze ndị Igbo n'ụdị tipi nwa ọbasi ma oshi nne ka ntilibi gwa n'ochi mụ jelụbịa une Igbo ngwa n'ọbụ Igbo eze ndị Igbo ka n'ụlịba telebi gbagbu na-egwu n'ụgbọ Igbo bụ eze liga nwanne ịmara ya Igbo mebi ni anjekene zendi ande mandi bosibiri una 50 wa mashebule bubade baba lo bebo imandi ase anjekene zendi ande mandi bosibiri una 50 wa mashebule bubade baba lo bebo imandi ase Batulugo Babuleze ndị Igbo kalisia awesi n'ife jam Igbo ga-adị na mba ndị eji ekwokwu na mba ajụbadamba na-akwa isi ọkụ ụda na chukwu kele n'Igbo ọmị ya mkpụrụ ọma ndị eze Igbo jide ebube ejidewa agụ atụ aja ba ajụjụ jụrụ Igbo mebirie ka njekene eze ndị Igbo ndị ọma ndị Igbo jibiri une 50 wa mashebule bubadeno babalumegwu ịgba ndị eze ịgba nwekene eze ndị Igbo ndị nnukwu mmọnwụ igirigi ego mmọnwụ nakwa agada wepere ụzọ ọ dị na mba Igbo na-adị n'obi ilibe eze ndị Igbo ndị ọma gara aga Ego Studio DJ Tujaja Abuli Igbo eze mụ bata n'obi His Royal Majesty Igwe
Dr. Chukwuemeka Nwugunta Ọ̀nàpụrụ dike mmadụ n'ugwu kenele Eze Chiyelugo one Igburi motion na-enwe gị igburi Eze dị ọra mma Grand Petron Eze ndị Igbo nwodo nwanyị Ịmanụ na 51 ma ji ebule egwu batenu Ebelu m egwu m ịgba ndị eze N'Igbo mbọbọta na obi eze n'ụjọ adịla ya His Royal Majesty Igwe Alfred Wachebe CFR Dakilibe na igwe dị ugwu Obi of Onitsha nnukwu mmọnwụ Grand Petron eze ndị Igbo nwodo nwanyị Ọdụ mmọnwụ ya nwa gị na igirigi ego Une 51 masị ebule egwu ịgba Gatalibe egwu fada anyị lugo Babalụ m egwu ịgba ndị eze Jesu tobu na-eche ndo n'obi His Royal Majesty Igwe Ambassador Lawrence Ọgụbụzụ Eze Jeze n'Enugwu Petron ndị Igwe ndị Igbo land Esobu na-eche ndo n'eze mụlụ Igbudu motion na-ewesha gị Gatalibi ịgbagbu n'egwu Ụna bụ nsogbu na-egwu n'ọnụ mmọnwụ gị na-anụ Babalụ m egwu ịgba Igwe ọnụ mmọnwụ onye nwa gị na-anụ Debelu m egwu ịgba ndị eze Igbo mebirie ka njeke n'eze ndị Igbo Ndị ọma ndị Igbo ji biri Une 51 machi ebule egwu bata enu Babalụ m egwu ịgba ndị eze Igbo nweke n'eze ndị Igbo Ndị nnukwu mmọnwụ igirigi ego mmọnwụ nakwa agada wepere ụzọ ọ dị na mba Igbo na-adị n'obi Ilibe eze ndị Igbo ndị ọma gara aga une Angelo meji ekene ka nje zụta odogwu eze na okwesịrị His Royal Majesty Igwe Dr. Austin nwa ndị Igwe ụzọ ka ndị Igbo nwodo nwanyị Odogwu ego na-agba n'odibo Ilibia n'ụwa ndị Igwe eze ụzọ ọzọ gịdịgbam ịgbam ukene ụzọ ka ndị Igbo oke osisi ụzọ ka ndị Igbo oke osisi ịgbam ukene ụzọ ka ndị Igbo oke osisi n'ọkụ ụzọ ka ndị Igbo oke osisi aje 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 DJ Tujaja on the mix. N'Igbo mekene zo ụmụọgọ His Royal Majesty Igwe Sipene nwaneve ọbasi Akala ike nye nwa ka m na-etu yi Ike nke yi Ogilishi Igbo n'ibu mmọnwụ Igwe ndị DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Where mother? Kosi eluo, dise si nwenyo gidi gwelabia Mangu nweku no gidi zenitelo Na woke rabu nonu Nokwa ne mebe jenu malodogwu Nisi kalaka nebu ogidi Isi na karaka webulo gidi o Nenu wanyanya na bu emebe Eku netilo balatule dibia Ozi ibadigo Deli na nuke nine Odogwu nwa gị ka ịgba n'etili n'ama Arọbụ na ego na-emili amosu mili zenite Alụsero n'ide mmiri oke mmanwụ nwere uke na-enwe udo Katakata ka ewu na anyụ Maka na mgbada nyụọ ka enyi na-enu Ịga warị mgbada Uche na-eche ekuo na-enu ụwa Marụ na rapakwa mba N'ọkwa na ofu onye ofu oche Ajụjụ nnajụ ụmụ Igbo niile Ịmalụkwokwo mmanwụ Maka na onye mala ọzọ mali mmanwụ Onye maloso Ogalanya no maludogo Ogalanya Eli na nduke Ogalanya no bale mmangu Ogalanya Onye
onye mala ọzọ ọzọ ife adịgo eli na nuke amosu mmiri egwu nwa egwu Odogwu egwu ọbalatule eli na nuke egwu ọbalatule amosu mmiri ọzọ ife adịgo eli na nuke egwu ọbalatule DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, Muhammadu. Deli na nuke ni nese nize alusi de mile bia mango gidi wele na bogi nebu no na bu na maba tu ife ne nuwa dikanya bi ife tinolu akubasi aiba arapo chitochi maka no bo chitochi ga ko ife melu no bia mbonya bu oku na agba Deli na nuke okosisi di niwu eba na agba na nyangu mbola keleka na nani na ndị jụla jụ ekwelusigo na ndị kwele ekwe kwesịrị ike na ndị kụlasịrị akụsigo balụzo na mmadụ abụrụ chukwu arọchi m sedite mụ na mamala bịa udo ji ekwelu ibe ji ama nwoke ọkwa n'ibe nwoke menwulu ọma nwoke nya mụlụ nwoke ọzọ ife adịgo n'onwere ife menwulu ya ka egwu m ji etili maka na mma nwoke dị nwele na mara barụ n'ụlọ maka na m ụfọlụ gbamgbam oji aka ebe tigbu agụ iyi na mmiri n'uke gike egwu na-etili akata aka nya na agụ gbalụ mgba ọ bụ onye ụkwala agụ na-atụ enwe egwu ọ bụ onye osisi eji n'ime bụ n'ude maka ndidi ọ bụ onye ojeka betigbu agụ iyi na mmiri ọ bụ onye oji moto eme ọgọ ka nna ekwu oji alati eme ọgọ ka nna gbọ n'ọkwa na ogbenye keta ọmụlị ya ka nna gbọ oke ikuku na-ekute ọka wele ọ bụ onye ọnụ ya ọzọ ife adịgo ọzọ keep the change yo onye mala ọzọ Deli na nuka ojeke betigbu agụ iyi Odogwu ebe ọsọ bụ akwaja afọ ọgụ anya Deli na nuka ọkwa na mmosu mmiri balatule dibịa diga ina mọ balọra oji mmiri na-agwọ ya akala aka isi na di akala ụwa ka ị na-eme ị na mmiri ada ekilo Deli na nuka alụsi mmiri bịa egwu nwa ebe egwu Odogwu egwu ọbalatule Deli na nuka ọkwa ọbalatule amosu mmiri ọzọ ife adịgo Deli na nuka ọkwa ọbalatule arọ na-eme ile bịa mma nwa gidi nwere zenite izezi onye gidi nwere nọ n'egwu onye sele na mma na-ekwuka inwe malụ niile gega nwa gidi nwere na-ekwu delude nwa gidi nwere nọ na Odogwu ngwanụ genu m ntị n'olu ka tụnye na azụ na-esi m olu na mmanwụ na-eme ile nọ n'egwu mmanwụ na-eme ile ka agụ ụfọdụ na-ajụ m ajụjụ kedu onye gbolu Deli nuke nwesị ka nke ọlụ akụkọ onye gbolu Deli nuke n'ọkwa ọbalatule akata aka ya na agụ gbalụ mgba na nne na nna mụlịa onye na nuke kingdom ya bụ nwa wee tobe iso ndị tụmụọrọ ya wee jebe akwụkwọ n'ọgụlụ praịmarị sukulu na patiti praịmarị sukulu gedi n'Ọdagbu Ọnịcha do ya bụ nwa wee gụsị akwụkwọ wee jebe amụmafịa o wee mụsị afịa ọka ya wee duo enyi ụlọ ọfụma o wee zụba ka ihe wee zụọ anya nrụ ise ma ya wee afọ ma o nwere isi o wee segbula na iwe yọba Chukwu obi n'igwe na enu m nneta m anya ma ọ marụzi na ọkụ onye na-agwụ na-eme ya bụ nwa wee kunie wee jebe bele ufuma ebe ọ na-eje bele ebe afụ ka ọ nọ wee fụba ọfụ
ọ na-ene gị anya na-agwa gị ife na-eme gị o wee jekọta anya bụ ekpele wee jee nya arụ isii wee naba Lagos wee jee nu mepe ministri nke a na-akpọ Key of the Favor Ministry n'ala Keja Lagos ebe ọ na-eme mme n'obekatalụ nya bụ ekpele ndị egwu wee kpali ya aka wee tie nya n'ike akwụ ya bụ nwa wee naba o wee nata nna nnuke ndị enu na ndị a na-ebịa bụrụzi ike ka ike mmadụ ili wee jee bine n'ofu onye ebe fụkọ na wee malụ ibe malia bụ ọlụ dibịa o wee bido nya bụ ọlụ dibịa ndị a sịrị wee karịa ụfọdụ sịrị na ọgwọlọgwụ ego wee duzie nya bụ onye ụbịam ka ọgwọlọgwụ ụbịam ụbịam abụ dị afa nna ya ndị a sịrị na si na nkịtị onye sisi oche wele oche onye chimeleze echigwa eze nwoke osime abalatule dibịa nnukwu mmanwụ delio na nuke niile ochekekpetigbu agụ iyi na mmiri onye mala ọsọ eli na nuke onye mala ọsọ ọsọ ife adịgo eli na nuke amosu mmiri egwu Odogwu egwu Obalatule eli na nuke ọkwa Obalatule amosu mmiri ọsọ ife adịgo eli na nuke ọkwa Obalatule. DJ Tujaja on the mix. Ozezi fadigo nuke si mubule egwu kene omobidinya asama nwanyi mma lolo tiko binwa lolo deli osodi amaku amale mama zularo bili aku nwanyi mma afọ mulu junwa amalicha nwa dadi volo nanya dadi se mokene ginegwu ọ ga-adịle gị mma egwu mejebe isi agụ n'obodo ọka ka njeli zute nnukwu mmanwụ onye ka mbụ na-ekwu adịresị isi agụ ọka n'ọkwanụtụra n'ugbo DJ Tujaja on the mix. No one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Na turn by turn, Make you know the two-day Buga. No one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Amụna mamụ maka ije nwoke ebuna mebu maka ije ụwa mmụọ amụna mamụ maka ije nnụọ maka na n'ụwa bụ tọmba tọnụ onye gaziri golia ọ bụrụ onye dịrị mma tatakọ na dịlechi onye gaziri n'ụwa golia maka na ibe dị mma na ọka dị n'iru ya bụ na mebu maka ije mụ agbakwa mbọ ka nwoke ana m agbakwa mbọ ka nzọta onwe m ana m agbakwa ka nzọta oke m ana m agbakwa dị anaghị mana ịmaligo n'ụwa bụ tọmba tọ ọ bụrụ onye dịrị tata ka ọ na-adịle chi mana onye ọ gaziri nya golie maka na ibe dị mma ka dị n'iru echekwa m na anyị bụ nwanne ọkwa mụ na gị na-erikọ ọkwa mụ na gị na-abọbụ nwanne ọkwa mụ na gị gụgọrọ akwụkwọ ọkwa mụ na gị na-atọ ụtọ anyị etosiela n'ụwa anyị wee maba aka egwu na-emegbu maka ije nwoke Turn by turn.
no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Wami bogeni mutio aga makolo na kiko maka na nu we no time is late ebe onye kwụsịrị ka chinye na kwụsị onye jitete n'elu ụwa bụrụ ụtụtụ ya aga makolo na kiko maka enyi na nkịta na-adị na mma dana bụ na-egwuri egwu enugo olùdánù fún bọ̀sì bánẹ́bọ̀ wẹ́túlí mẹ́ ẹ̀yìn wẹ́túlí mẹ́ nkịta wẹ́túlí mẹ́ wẹ́tá kanú wẹ́ndé sí nkịta wẹ́ mọ́ manya múlò mẹ́nà ẹ̀nọ́lẹ́ omelo mẹ́nẹ́bọ̀ nkịta wẹ́túlí mọ́zọ́ wẹ́bùsẹ́bí mẹ́ wẹ́ mọ́ ọbụlụ nkụ ugboro n'abọ omelo mena bụ nkịta wetụlụ ime ọzọ wetụlụ ime nkịta wee mụzi anya ọbụlụ ụmụ iri manya benyi ka dị ime nkịta binye wee jebe benyi lusi egbanye nye dị oyimo echebu na ịdị ime mama mụgụ ugboro ịtọ mama mụgụ ụmụ iri enyi ọkwa isi na ịdị ime enyi wee kwesị alili wee gbanye ezi oyi m ibi na mụ bụ nkịta ibe mbụ n'abọ na ọ bụ enyi nwa m anaghị ama jigijigi nwa m gaba n'ụzọ na-abịbịa ga nwụlili nwa m niri ịmalụ na-enyi ekunie ibu na odogwu ekunie na ma na akala enyi nyaba mụ na mamụ maka ije mmụọ amụ na mamụ maka ije nwoke maka na nke dị n'iru ka na bịa enere ya unelo the government is 230 dosbin nke dị n'ebo unelo zogo ni papaina oke na ụchụcha na-ebi n'ime ya oyi m ibe dị mma ka dị n'iru amụ na mamụọ maka ije mmụọ egwu na mmegbuo maka ije enugo no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Come by turn. Make you know the two day Google. Humble yourself, for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. DJ Tujaja on the mix. Patient Dog Production. abụ m nwa awọ emezienụ m na uche Chukwu ga-eme ezolia ndị iro mechara gbasasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo abụ m nwa ọma mma emezienụ m na uche Chukwu mechara mee ifugo ndị iro mechara tinye isi n'ọfịa ekene dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo our people mara mma our people mara mma onye ọbụla goriwe ni our people mara mma our
nwunye akụkọ mgbịgba ije ihe wee Chukwu emeka o Olise emegbele ihe ndị chụrụ anyị ụra Achukwu eme n'ihe eme ndị be anyị n'udo na-achịzi udo na ọṅụ abatala ụgalị alaala ihe anya mmiri akwụsịla na ndị iro mechara gbachasị ya ịkpafu ọbara mechara dere ji ịgba ụlọ ọkụ masị virus ahụrụ ihe akụkọ ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo ịma na onye na-amadị mgbe mmiri bidoro mami ya ụlọ ọmadịkwa mgbe o jiri kwụsị ime ya ọkwa onye nwere uche ya ama n'udo kacha mma patient dog enwere m uche n'ịma na ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede ife m na-ekwu okwu ya na ọ bụ n'ụda abịago na-awọ mma mma be anyị ndị nne na nna na fa nọ n'udo ụmụ ikorobịa fa nọ n'udo ụmụ agbọghọbịa fa nọ n'udo ụmụ akwụkwọ anyị afa na-ejesi akwụkwọ ike n'ahụ ekwesịghị inyere eme gị n'ụwa ma gị ma ndị otu gị ọkwa ndụ bịara ọchị ntagbu obodo Chukwu kechara achọ mma ụgalị esila elu si n'ala ewega mana emecha Chukwu okike were ọnọdụ ihu a na-ekiri ekiri ọ dịkwana mmetọ mbọ ụmụnne anyị ndị jụrụ ile Krismasị na ha mechara lalụ ndị echichi jere tinye ndị nwaanyị jere lụọ Thanksgiving ibe niile chieftaincy akarịa mmemme a na-eme mmemme gaisi matụọ menụ matụọ down ndị eriwagwagwu ndị ọgaranya elota party after party a na-eri ego a na-ata ife alụ iyelele udo na ọṅụ na ọkacha mma ife na-enye m ọtụtụ ọgụ na-abụ m nwa awọ emezienụ m ana uche Chukwu ga-eme ezolia ndị iro mechara gbachasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo our people mara mma our people mara mma ndị adịgo our people mara mma ntị ọdịkwa dị our people mara mma udo udo our people mara mma our people mara mma obodo anyị na-atọ ụtọ our people mara mma there is peace our people mara mma DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. Akidi onye isi okwu Ọbalatule Jelebe ebunete egwi Onye Igbo nwa ka ibi ahụ Odogwu kalacha Arọ m isi okwu n'ife Odogwu kalacha Ezigbo mmadụ ejiwe ego Ududu ejiwe ego Izokwu ka mụ na-eje Ka ndị ezi ụtọ Igbo Mmanwụ ka m na-ekwu okwu ya Ịmali nwa ka ibi ya Mayo di donation Ndị Ọbalatule dị ya Odogwu ka m na-akpọ Ijiri dị gị hụ Ọ na-alọbodo Igbo Ịmali go jiri na Okwu alụsị weta n'ime Alụsị ka mmanwụ Alụsị ka ibi ya O so na mmanwụ Ọ gbalị bọdị pasị Nwe n'obodo Igbo Ọ gbalị fụlaiti Nwanne donation bin Kanja bi donation Iba iwe l'Odogwu Ilu jani donation Igama Jakarta Ilu jani Mejogoyi Iba iwe l'Odogwu Meyo nwa kibi ya Meyo Ọbalatule ezigbo mmadụ dibe Dalo na mmụọ na-abịa Adọbụ na-agụ
m oke mmanwụ anyị nwere ọbụla udo Odogwu n'Indonesia mee Odogwu ịba ilili igbe ya na ọnwa ka ibi ya mmụọ na-abịa oji moto eme ogo ihe meli moto m oji moto eme ogo bịa meli moto m si gị bute moto bunye ego maka izu n'okolobịa ududu n'Indonesia dị mee omume ndị ọbala tụle dibịa adụbụ na-egwu na-eri ego nnewuta ijele egwumego ilote ndị nwelu ndị na-enye aka mee nnukwu mmanụ eze na-atụla kawo ọnọkwọvụ mebe ọnọ nsilipka na mba ekene ya maka iso na mmanwụ ino Odogwu n'Indonesia ịgụrụ ka mmụọ na-ebe nwayọ ọbala tụle dibịa mmanụ na Indonesia mee Odogwu ijele n'Indonesia mee omume kanji Indonesia kanji ọzọ n'ime Jakarta mmadụ n'ime Jokowi ime nnukwu Odogwu n'ọnụ mmanya ọnwa ka ibi ya iso na mmanwụ ijele mmalaba mmanwụ anọbụ n'ọlụ ịgba ike m abụ m mmanwụ alụsị obuja alụsị ka ibi ya alụsị ọdali milita okwu oso n'okolobịa nye ndị ọkụ na-ele n'aka ịdị na mmanwụ ya ndị ji mgbọrọgwụ ata atụ unu so na mmanwụ meyo ji moto eme oge iso n'Odogwu Odogwu ga-emeri m oke ma ọbala tụle dibịa egwe mgberike m mmanwụ ehirigo ka njake na-esi ohi ma abọ n'izu ọgwụ mmanwụ ya abọ n'izu ọgwụ ọganya mụlụ mmanwụ oyigbo Chimaobi Okeke iji akụ mmanwụ ndị moving masquerade iso na mmanwụ moving masquerade n'onu m ekele yi ịbọ ọbala tụle dibịa Odogwu ka nna ijiri me ude chụmụ ogbonna nwanne m ogbonna bụ mmanwụ dịka ịmara akụ na-enye akụ nri ọbala tụle dibịa Odogwu ka nna mmanwụ keleta onye uche eche ọkụ talụ n'onu m ekele o nwere onye na-akpọ ọsọ ezi oyibo kelechi oyibo nwoke jezi metụ onu m ekele ịbọbala tụle inu ọkwa ịmala onye na-egwu egwu ya aki na-esi nwa mma alụsị mmadụ alụsị ego ọbala tụle dibịa CEO aki na-esi nwa mma afọmịcha onu m ekele ọbala tụle dibịa CEO Signature Hotels 247 iso na mmanwụ inu ezigbo mmadụ nna ọbala tụle dibịa o nwere onye nnakpọ ezi oyibo blessed dị nwanne m ọbala tụle ahịa okoko mmalịgba akụ blessed dị onu m ekele blessed dị oyi na gas ihe dị ọma iso na mmanwụ ihe dị ọma iso n'Odogwu onye na-atụ mgba n'onu m ekele gị oyi ọbala tụle nnọọ maka chocho ezigbo mmadụ dara ejigbo Peter Mpolu ịbọ ọbala tụle nnọọ nye ndị nwere obe eli ego unu so na mmanwụ maka chocho ịtali na-akụ ka njeke na-echefu nwanne m ịmalichefu eze obi alụsị ego na Asaba onu m ekene wuru ijele nwebe n'ebe talụ na mmụọ na-ebe ijele dike mgbalịgba akụ ịmali bụ mọni nwanne m bụ mọni bụ mmanwụ imere bụ mọni nwanne m bụ mọni bụ Odogwu nwanne Indonesia nke nye oyibo n'ime Jakarta kunu na-eli nri iso n'Odogwu inu oyibo eze ụzọ ezuzu na ichida ezigbo mmadụ deje onye ichida mmanwụ mgbalịgba na-ede ezuzu mmanwụ ọbala tụle dibịa ijele agidi mma osisi bụ kenene ya ndị Money Stars ndị nwere obe ga-eli ego ndị ọbala tụle
ịmala onye ji bute ụzọ ịmala akwa na ide mmiri PPPA ọbalatụla ego dị n'obutu nwanne m ọbalatụla ọkụkụ mụ na gị bụ nwanne DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Alright, they call me the patient dog, the oracle on the witch here. And I'm hanging out with the baddest and wickedest DJ Tujaja on the mix. Let's go. DJ Tujaja Kabeba. I can see Banambalia. It's a Yibitanisi. Style it Pande.
Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. DJ Tujaja on the mix. Alright, they call me the patient dog, the oracle on the witch here. And I'm hanging out with the baddest and wickedest DJ Tujaja Nwogidi on the mix. Let's go. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother.